what is the importance of sacrifice or rearing livestock at home? Thank you for that question. Importance of rearing livestock and the sacrifice. Let me give you an example. In the ancient time, our forefathers na-enwe ihe enunu. We had akpụ ihe enunu. You go remember those days when my grandmother was still alive. You will see goat, you will see sheep, you will see okoko. Yeah, floating around in the compound. You know why? Ihe ha ji eme that thing bụ ọ ihe dị ndụ ka eji agbụ isi onye dị ndụ. O nwere mgbe ihe na-akpọ spirit of death. When spirit of death visit the compound, ọ na-anya fụ ihe dị ndụ. Ewu ewere nwe ike dọkịta ewu eme kpaa ewu anwụrụ. Ịpụta na ụtụ si na ewu a na-ahụ dịkwa ya, gịnị mezi ewu ji ewu anwụrụgo? Mana ọ bụrụ na ị nwere ihe dị ndụ, that spirit of death ya bịara bata na ezinụlọ gị, bịara iwe ihe dị ndụ. Ụtọ na ọfụrụ ewu ma ọ bụ ọkụkọ ya were mmadụ. I will paint a picture for you to understand. You like to paint pictures in my teaching book. I will for you story here. Now, do you know na-enweghị ọtụtụ ndị mmadụ ndị ori bata ha na-ekwu ndị ori na-ekwu kidnappers, armed robbers, thieves visited their home. Mana their primary intention, according to confession, ụfọdụ n'ime ha enwude abụrụ to kill. O nwere ike ha nweta hint na o nwere ego batara na the family. So their primary purpose is to collect that money and go. Mana mgbe ha batasi, ọ bụrụ na ego adịrọ, despite the risk ha feel ha take wee bịa dia. Ha feel na since one actually water this money, unu were ego aje kwa ofu onye n'ime ha gbagbu ofu onye na family. You know idea? You know no nwere ndị ya bụ obi ha abụrụ ka agbagbuo mmadụ, mana ma ha bịadutere nyere ha ego out of frustration. They decide ka egbuo mmadụ ma ka ha were something very valuable na the family. Onwe ndị ya bịara asị mpa ngwa dị na-ewe ada nwaanyị as a humiliation because of na ha nwetara ego ha chọrọ. Mana ọ bụrụ na ha bịara ego adị, where's the money? Were ego hand there over. As onye nke good boy, this one, come let's go. Maka na ha nwetaghị ha chọrọ. To call the spirit of death. Our forefathers are wise. Ha ji enwe ihe niile abụ ihe dị ndụ, maka na ihe dị ndụ ka eji agba onye dị ndụ onwe. Ihe dị ndụ ka eji agba isi mmadụ onye dị ndụ. Na ị na-anakwanụ ndụ m biko na ewu ajide. Na ewu take it and go. So I will advise you. Don't tell me I'm an funny mon, I'm not funny mon, I don't know Lagos, in obodo oyibo niile ka ebe ya na wee na-akpa ewu. No problem. Ihe ga-eme bụ ya ka iji wee kwesị inwe spiritualist ga-abụ ọnọ onenere gị mara ka ihe si wee dị. Mmadụ na-enwe spirit of death that is coming towards your compound, ịchụpụ aja mee saraka. Ịnọkwa nọkwa ịchụpụ aja mee saraka. Ị na-achụpụ aja na-eme saraka, ọ ga-eme ụmụ mmụọ amaghị lụta gị. Ha gara asị na onye abụ onye nke anyị na ọ na-agba ọnọ o mere guys ihe nchi ọdị. Etu a ka o si abụ na mmụọ. Ụmụ onye na-anọkọta etu ọ chụọ ụmụ mmụọ aja mere ha saraka. Ongoro m ka mmadụ si mmụọ ọjọọ sicha idunye mmụọ sị mba hapụ onye a na onye abụ onye nke a na-anọkọ mere aga isi ihe. Ịghọtara ya? So learn the importance of ịchụ aja. Ọ bụrụ na ị ga-enwe ike ị na-enwe ụmụ enunu so that mgbe ọbụla ha gụrụ ha gbawa ụgwọ ịmekọ n'obodo na-abụ nwe mgbe a na-anọkọta na-agba ụgwọ obodo abịa na be gị, ọ bụrụ na ijiri ụgwọ akpụrụ atụrụ gị gwa gị mgbe iwetazie gị bịa kpụrụ ya because you nwere something that what it ha needed. Etu a ka ọ dị. So mana ọ bụrụ na onwere nke ị nwere onye ahụ na-eburu n'isi. So I will advise you, ọ bụrụ na ị chọrọ ịda akpọ ụmụ ihe aka ha jiri aka ha na-ewe, ị ga-eme to keep them at bay. Ị ga-eme from time to time let your spiritualist search mara ihe a ga-emere ụmụ mmụọ ndị ọjọọ a ka ha wee jewere onwe ha n'ife na ọchị na-enwe mmekọ. Ị na-emere ha datin ha nepụrụ gị anya. Ịmụrụ ihe na-eme na Anambra steeti na steeti ndị ọzọ. Ịmụrụ na-enwe ihe na-akpọ social miscreant, men of underworld. Gọọmenti nọgide etu ọchọ ndị agboro. Ọ ma na ndị agboro a ha na-ezu ori mana ha gafe ihe efu. Ihe ọ ya eme bụ tụọ ndị agboro ngwa mmadụ ejibenụ ndị keke, mmadụ ejibenụ ndị ọkada. Ihe unu ga na-eme bụ na-eweta na percentage dị etu ajidenụ nke ọzọ. So those boys anwa kwesịrị iwu social miscreant adịbisi na-akọleti owere aba ọ na-anara moto elu oduju owere kọmishọn ya. Ọ ga-eme ọ dịbisi
o mere otazi ije mepitin pocket gọọmenti ejego mana mgbe gọọmenti si na ama ekeretiri ha avenue ha ga-eji na-alata na-enwe ego eji esi igbo ezu ori ntị ọ dị so ọ ga-enwerịrị mgbe iji achụpụrụ ha aja n'ọdịnala anyị na-akpọ ha ndị ụrụ ịnọ ọnọ iwere ihe nye ndị ụrụ anyị na-akpọ ma ndị ụrụ agwụ tụpụrụ ha ihe ka ha rie ka ha chara onwe ha jebere onwe ha so learn how to do it ịchụ aja dị mkpa ndị ghara Igbo anyị na-akpọ ya ime saraka mana ndị ụmụnne anyị ndị na-eti isi ala na-akpọ ya ime zaka and I can tell you that missing word every word religion na-akọwara ebe mba asị ha uru ọ bara ịda achụpụ aja ime saraka in one way or the other so nwanne chụbakwa aja maka na aja karịrị ọgwụ.